Una go fear because I am stepping it hotter this year. I dey greet everybody na ngomanya. Umu woke chagoranya, they go di manya. Princess from Okpara. Abumoni Saloma in Agota local government area, Anambra State. Chineke nyere m since ndụ n'ụmụaka. Na alalola sometimes nne m motekwa egwu. Ana ngwa ebe ọ na nọ ebe dị jụụ na-enweta egwu. Ọ Chineke nna nyere m onyinye ahụ onyinye nyere m. Enwere m egwu a na-akpọ ụtụtụ ọma Chineke. Nkwa nke m na-akpọ Jizọs m dị ụtọ. Ụtụtụ ọma dị n'ahịa na mana Jizọs m dị ụtọ nji emecha lọnchị na chọọchị ewepụtabeghị n'ahịa. Ndị m gwara m ọzọ m ga-etikwa na bepụ na studio. I love them Nigerian girls and I love them Ghanaian girls. I'ma marry them, I'ma marry them, I'ma marry them, I'ma marry them. Yo, what's up? Nigeria, this your boy D Large. Nyawukwa nwagi D Large umu Nigeria. Unelekwe Kpakpando eotara. Kpakpando awukwa number 1. Aneji international. Ejikwe national eotara. So channel awukwa number 1. Oya no invoke no we ba no nwanne eotara. Ijomu Jokwando zaga gokwa gị na ya ụkwa number 1 eotara. Ị ga na watch Kpakpando. Nwanne imi sikwere something o. Boom. Ọbụna na magaghị etinwe egwu dị iche iche mana ọ bụ okwu Chineke nna ka m chọrọ ikwute onye na-agwa ndị ụwa na Chineke nna iso ndụ Chineke nna wee ebe dị mma and ihe chiọma Chineke nna na-eme n'ime ndụ anyị na ọ ga-emere ndị ekwe nnukwu ka nne ekene Chineke nna na-agbasara ụwa niile ozi na Chineke nna onye ọra na-eso Chineke na ụzọ Chineke nna ọ ga-enwe ogologo ndụ mana onye jụrụ Chineke nna ọ jụkwara nnukwu ife. Ụtụtụ ọma na ihe Chineke ụtụtụ ọma na onye ọ na-achịchara ihe ọ na Chineke mere n'ime ndụ ya from January to December bido n'ahụ n'ahụ leche ihe niile Chineke nna mere gị na ndụ niile o dowere gị na oke o si eme gị na ezinụlọ ga-arụ wee dọọ na-eri ihe akụ ihe enwe ọ ga-ekene Chineke nna na-aga na akpọrọ ụtụ ọma ruo n'ehihie si ya ihe ọma rukwa n'abalị si abalị ọma ka Chineke nna zuru ka eme iji na-enye ọtụtụ oge niile iwepụ ihere n'anya
ị ga-eti dị egwu and ọgwụgwọ na ijiri egwu na-erigwa ego iji ego wee jee bara n'egwu ma na ege ya emeke ihe dị n'ụwa bụ ibube Chineke n'ụzọ Chineke nna ga-ebu n'ige enu mana izu ka iburu onwe gị bube n'ụzọ a ga-ebutu gị anya ihe dị n'egwu ọ dịrọkwa mfe onye ọbụla ga-eti egwu ga-adịrịsị na ọ nwere ihe akụ ọ ga-eji wee na-agbanite dị egwu and onwe ndị mmadụ ga-asọpọtụ ya ka egwu wee na-aga egwu ọdụrọkwa izu nsogbu dọkwa na ya too much na onye nwere the faith Chineke nna ga-emere gị ọga ọfụma ịma na onyinye ọ na Chineke nyere mmadụ ị na-eme ya ọ na-adịrị onye ahụ mfe because of na Chineke nyere gị dị onyinye nna sisi m na-eti egwu afọ how many years na m ji enetekwa ụmụ m dekwe na-etikwa dị egwu so nweghị ọ na-egbochiri m n'ihe gbasara ezinụlọ m ọsọ ọ maka ihe gbasara Chineke nna so ọ na-enye m obi aṅụ ọ na-enye m obi ụtọ nke ukwuu sinzi gị na onyinye ahụ onye Chineke nyere m sinsi mpele mpe mgbe ndụ na ụmụaka ka nne nọ na kwaya na-akọ ndị ọtụgụ ukwe na from Ọnịcha lukwe na Lagos before nchizie ka ntị egwu nke mbụ Chineke nna nyere m onyinye sinsi because nne m na onwe egwu onye egwu na onwe ya ama ya amakwa onye mere eji ebe m agụ na mma because ebe na be anyị na village isi ala ọma ụmụ m ama asụ onye na-agbata egwu nta onye na-agụtakwa egwu nne m ọtụ n'onye nwazụkwara m na nne m mụrụ ụnyaahụ na-agbata egwu na-agụ egwu o nwere ike ịnepụta anyị studio anya na were kọmpozu egwu tụ aka ọ dịkwa n'ime ndụ m n'ofe ihe anyị na-amụrụ ekwu egwu so ihe a na-agakwa onyinye Chineke nyere mmadụ akara aka onye ọbụla bụ ebe ụtụtụ ọma Chineke ụtụtụ ọma Chineke m ụtụtụ ọma onye na-eme mma ụtụtụ ọma Chineke ụtụtụ onye na-eme mma ụtụtụ ọma Chineke ụtụtụ ọma Jehova Jireh ụtụtụ ọma Chineke ụtụtụ ọma gị bụ dị nwanyị si mbe ụtụtụ ọma Chineke ụtụtụ ọma gị bụ n'anya n'elu ụwa ụtụtụ ọma Chineke ụtụtụ ọma gị bụ n'uchi na-eme ọgọ Chineke ụtụtụ ọma ụtụtụ ọma ụtụtụ ọma ụtụtụ ọma ndị Nigeria ga-etinye aka n'ihe a because o nwere ihe a na-akpọ P-Man Association in Nigeria Lagos mụ wee member of P-Man so amara m na ha ga-edisi ike na-eme ka ndị na-awa awarawa ndị egwu ndị mmadụ ka ha kwụsị because ọ na-eme ndị tara afọ tichi egwu na ha na-afụ ego ha tara afọ wee tụfusie n'egwu ahụ abịa ndị ọzọ na-eji awa ya na ebe ọzọ na-eme ka ọ na-adụ cheap so ndị kwụrụ egwu agaghị afụzi ha na-eri na ndawa ngwa ma ndị maketa ụfọdụ ga-amaketi egwu ndị mmadụ agaghị abụ onye ahụ eziokwu gbasara n'ihe ha lere n'egwu ya so ya na-eme some people na-eti egwu musicians and actresses obi ha na-ada mba na-eti egwu ana m achọ ka egwu nke ma ọ bụla na enweghị egwu ọzọ mana m na-achọ ka m hazicha ya ka ọ dị mma nke mmemme nkọ ya otu a ndị na-anọ na-akpọ ya n'egwu ma ha ebinye ndị na-arụ adọrọ ndị n'ihe na-esiri ike onye ọ na-anụrụ egwu m onye anụsịa ya ihe adị onye ya obi isi ike nwee nchekwuwe na Chineke nna ga-eme ka ihe dịrị ya mma ihe ndị tie egwu a n'ụtụtụ ọma maka ka nna agwakwanite ndị Igbo niile nọ n'obodo anyị bụ Naịjirịa n'obodo niile Afrịka niile n'obodo niile ma nke ndị nọ n'obodo Igbo ma ndị nọ n'ebe dị iche iche ka ama na asụsụ onye ọbụla na-asụ n'ụwa ka ọ dị ọgụwa ndị mmadụ na ihe onyonyo na ebe ọna dị iche iche gwa tupu adị na ihe Chineke nna onye o nyere ya onye asụsụ e nyere ka i were na-ekwu okwu na-agwa ndị mmadụ
na ihe ebe asụsụ enyere gị mana o nwere ndị a na-ama ndị Igbo ịkpọ na ha bụ ndị Igbo asị na ha bụrụ onye Igbo na-aza ndị na ha bụ ndị Yoruba na ihe nji like ndị Yoruba n'obodo Naijiria ndị Yoruba fụ nwanne ụmụnne ha fụ ndị nke ha na-asụ asụ ba ha gụọ egwu na ba ha so achọrọ m ka ndị Igbo anyị na-agụ egwu Igbo anyị ọfụma ka a na-akwalite ndị Igbo ihe dị iche iche na ihe ọ na ha na-eme na mere nji egwu ka ndị Igbo anyị wee na-akpalite mmụọ ha na ndị asụsụ ndị ọzọ na-anụkwa ụtụtụ ọma ka ama na ụtụtụ ọma means good morning Jesus. Hallelujah. Amen. Abụ Chukwu na-eche ndụ m nche. Abụ Chukwu na-eche ndụ m nche. Abụ Chukwu na-eche ndụ m nche. Kemgbe site n'afọ nne m mụmụ. Abụ Chukwu na-eche ndụ m. Abụ Chukwu na-eche ndụ m nche. Abụ Chukwu na-eche ndụ m kemgbe site n'afọ nne m mụmụ sisọ na-eche ndụ ahụ Abụ Chukwu na-eche ndụ m ezi ụmụmụ na-eche n'anya Abụ Chukwu na-eche ndụ m ezi enyi m na-eche n'anya Abụ Chukwu na-eche ndụ m kemgbe site n'afọ nne m mụmụ. Hallelujah. Amen. Gwami emele ndị na-alụ oyibo ma alụchọla oyibo ụgwọ ọnwa bụrụ nsogbu le akwa mụ na-ebe bụkwa n'eze n'olu Igbo jisiwe n'ike ka anyị mezie n'ihe onye ụlọ nne ha na-esi ewu hapụrụ ya onye nne n'ụzọ anyị si ana o mebisiwago akwa mụ na-ebe bụ hapụrụ ya onye natanụ ka anyị mezie n'ihe natanụ ka anyị mezie obodo anyị ndị Igbo nwe mmadụ ekene m ụnụ afa mbụ African China anụnụ na-ekiri Kpakpando the first Igbo channel on Infinity TV. Na-ekiri nụ zọgba adịla ma afụ ọnụ next time. Thank you. nke ahụ ọ na-alike ihe egwu na-amasị ya na ọ na-agbatawa egwu mechaa sef ndị na-amaka eti egwu na-ayọ mgbata ha ka ọ one of the dancers because they joy say ka ihe ọ chọrọ ewu in future ọsọ na ọ chọrọ ewu artist and advertisement mana nne ya bụ na dị nwa na-eme inye ya egwu obere nwa mana inye microphone ọ nọ na stage ọ na-agba egwu na-agụ egwu na-agba aka iji ama na nwatakịrị mụrụ ụnyaahụ ndị ọzọkwa na-agụtakwa egwu mana ihe niile onye ọ na nwere onyinye nke so abịa ebe m ekwu na ntị na ihe tontezie ji aka decide ihe ha ga-eme in future.
ma asị gị na egwu nke a dị mma na nke a dịrị mma egwu niile mara mma mana ị na-erefu ụtụtụ ọma na ịfụ na ụtụtụ ọma mere ka ikene Chineke nna n'ihe ọma o mere gị olugbo na-eyi esi ihe ọma eru n'abalị esi abalị ọma ị bịara nke ọ bụ Chukwu na-eche ndụ m je God bụ onye na-edu ndụ gị sinsi a mụrụ gị from ụmụaka gị torukwe n'okenye gị so mana ebe ị na-agba moto ma ebe ị na-agba njem ma ebe ị na-egwu ebe nọ n'ime mmiri ụgbọ mmiri Chineke nna na-edu gị ma ebe ị na-eri n'ime ebe ị na-azọ ya Chineke na-edu gị so onwe nga m ga-asị gị na egwu ahụ adịrọ mma nwa ọ dị m ụtọ mana ebe n'ime egwu etrak niile a ngụrụ ụmụ ndị ya sị na ha laikiri nke side B nke ya sị na ha laikiri nke a so onye ọ na nwere different ihe ọ na ha laikiri ma onye ọ na nwere họbụ ihe ọ laikiri n'ụwa ya for me egwu niile na laikicha ha ncha ee ajụjụ nke a sikwara ike takwa inu ọ bụrụ na ụmụ nwoke anaghị enye m nsogbu ụmụ nwoke na-eso m because of na ha fụrụ na onyinye Chineke nna nyere m ịma na ha jiri anya afọ onye bụ star onye Chineke nna nyere onyinye ọkachasị ndị na-agụ egwu ndị na-eme fim ndị na-eme ihe ga na-eme ka ndị mmadụ na-akparịta obi ha ka ha na-atọ ha ụtọ ino ndị ụmụ nwoke ga na-enye nsogbu ha fụgasị gị nne nwa ada maazị ada nne ịdọkwa mma nwaanyị onye anyị si wee dres taa na ọ masịrị ha otu anyị dịdọkwa ha mma so ịma onye ọ nafụ anyafụ ihe dị mma mana ugo adịghị echi echi kwada onye ahụ nafụrụ ihe dị mma ga-ekene ihe dị mma and onye ọ nafụrụ ihe dị mma too ihe dị mma ga-eru ya aka a na-azụ ndị mmadụ azị mana ọwụ mma niile nwere onye eji eti egwu mana ụmụ ndị ntụ ndị sị na ha laikiri ka ha na-esho ha n'ihe onyonyo ihe ebe telivishọn ka ha na-afụ ha ka ha soro ibe ha na-agụ egwu mana akpọje ha abịa nwere ike bịa ụfọdụ na-abịa emeti m sị na ha chọrọ ka m gosi ha egwu ha chọrọ ka m na-eme otu ansị nsị na onye ọna nwere akara ka Chineke ji wee kee mana onye ọna nwere onye dị iche iche o ji aga n'ụwa mana ọ mụ na chọzikwe nọọ ịnọzi ebe onye ahụ na-agụ egwu ị na-eme ya admaya na-anị anya ihe ọ na-eme sị ka ị mewe otu ahụ onye ansị bifo ịmara ị na-emenụ onye ahụ mara ya arụ ọgụba dị egwu mụta na ndị kpesie ekpere ike Chineke nna chọrọ ka ime ihe dị otu a ịchọrọ ka ịdị ka Princess Ifeoma Ọkpara na egwu ihe gbasara egwu otu o si eme otu o si eke eke na otu o si agba egwu Chineke ga-enye gị dị onyinye ị ga-eme ihe nna-achọ egwu ha nwee ndidi na ihe dọkụ emechaa jụọ oyi n'ihe ọ na ha tụkwasị obi n'ihe Chineke nna rịọ Chineke nna ka o nyere ha aka n'ihe ọ na ha chọrọ ka ha mee so ha mechaa ha na ya Chineke nna ga-enye ha onyinye ha ana ha nwee ndidi kweta na mgbe na-adịghị anya ha ga-anọ n'ọkwa anyị nwanọ ị na-anya na ịfụ na Two-Face na anụ m na nne tụpụrụ ya n'ụlọ maka ọ na-achọrọ iti egwu na-agwa Two-Face bụ onye wozi na the whole world wide niile wụrụzi onye na-ewu ewu big star na-adịsị mọda ya na nne na nna ya nọchọpụrụ ya na-akpatazie nwa because of na afọ na enweghị ego ihe na-achọ ịgwa ndị nne na nna onye ọbụla nwa ya bilitesi na ọ chọrọ ịkụ egwu ndị chọrọ ime fim ihe ọnụ onye chọrọ ime n'ụwa nne na nna hapụ nwa ka ha chi ụzọ ihe ha chọrọ ịwụ n'ụwa because onwe onye wu chi ibe ya so ya nwụgo amụ nke o ji wuru nne na nna mana ya hapụziele atụpụrụ nkọta ọkpụkpụ hapụziele nkọta ihe na ya ga-eje so ihe ọ na mmadụ ịnwụrụ n'ụwa yọọ Chineke nna ka o mee ụmụ ha dị mma ka ọ jabụ na ụmụaka hụrụ afọ ihe na-ekpe ekpere n'isi ndị nne na nna niile ụmụaka niile ha mụrụ ka eje nyere ha isi ọwụwa and nke ọnụ onye chọrọ ime n'ụwa Chineke nna ga-etinye aka ka ọ gaa ọfụma n'aha Jizọs amen. Eze ndị eze ọkwa gị na-edu m Chika dibịa ọkwa gị na-eche m anya n'elu ọkwa gị na-edu m kemgbe m sitere n'afọ nne m ikwebeghị ka ihere mee m ikwebeghị ka elu ụwa jụọ m ikwebeghị ka onye iro m anya kemgbe m sitere n'afọ nne m ebe ndụ m siri ike ebe ndụ m dị siri ike anya n'elu ụwa na-echebe m agụ na-eche mba na-echebe m ọ bụ ya na-eche m ọ bụ ya na-edu m kemgbe m sitere n'afọ nne m mụọ m
kpakpando na ọrụ ọma nke unu na-alụ ihe nna ya Chineke nna ya gbaa unu ume ọ ga-ebu n'ụlọ elu ọnụ ihe nke unu na-eme na-agbasasị ọnụ Igbo niile na ebe niile dị iche iche na Afrịka niile na the whole world wide niile alizi ka ha mara na ihe a na-akpọ Kpakpando TV ka ha mara na asụsụ ndị Igbo na-adị mma na-amasịkwa mma ha mere anyị ji wee na-asụ asụ ya ka anyị kọwatara ndị ọzọ ama ha na-eji Igbo ha be ha ịkpọrọ ihe ka ha ji ịkpọrọ ihe taa ndị Kpakpando ndewonu ọha na eze na-ege ntị m na-ekene ụlọ otu m si wee nye m na wee na-ege ntị n'ihe niile nke m mere taa ma egwu niile nke unu nna asị ka Chineke nna onye ọbụla nụrụ egwu niile nkụrụ taa ana m asị ụnụ onye ọbụla nnụcha ya na Chineke nna ga-esi na one track egwu niile a gụrụ gọzie ezinụlọ ha ndị amụrụ nwa ga-amụ nwa ndị ihe na-esiri ike ọ ga-adịrị ha mma ihe a ka ihe nwe ogologo ndụ na isi ka nna ya ndị ezinụlọ niile na-arịọ Chineke nna ka ọ gọzie ha n'aha Jizọs amen. Chineke dị mma onye kere ụwa dị mma Chukwuma dị mma onye kere ụwa dị mma otu dị na bedewa ka ị ga-adịgide elu n'ọgwụgwụ wa otu dị na bedewa chimo ka ị ga-adịgide elu n'ọgwụgwụ wa Chioma ga-ahụ m gbanwere m Chioma ị ga-ahụrụ m gbanwere m otu dị na Jenụwarị ka ị ga-adịgide elu na Disemba o adịghị ahụ m gbanwee otu dị na Disemba Chioma ka ị ga-adịgide elu na Jenụwarị na-adịghị ahụ m gbanwere na-adịghị ahụrụ m gbanwere m ị ga-ahụzinụ m gbanwere m otu dị na gbochie papa ka ị ga-adịgide elu n'ụgbọfọ ị ga-ahụzi m gbanwere m Igbo jisiwe n'ike ka anyị mezie iwe. Oh yeah. Them all are too short for yo-yo. Them say a cabo, oh yo-yo. Them say hey whoa, oh yo-yo. Send them the zoo and oh yo-yo. Say, una go fear because I am stepping it hotter this year. I dey greet everybody na ngomanya. Umu woke chagoranya, they go di manya.